Igbo ndị nwe mmadụ, o rukwala mgbe aha anyị ga-ewetara unu akụkọ iri gbara elu na isi mbido TV. Ngwa gere akụkọ iri gbara elu nke taa. Akụkọ nke iri: ndị otu egwu bọọlụ Barcelona emeriela ndị otu Real Madrid. Ndị otu egwu bọọlụ Barcelona anọrọla na Riyadh nke dị na mba Saudi Arabia merie ndị otu egwu bọọlụ Real Madrid na ụbọchị Sọnde abalị 15 nke ọnwa bụ Jenụwarị. Nke a wetara mmeri Barcelona merigoro na asọmpi Super Cup nke ugboro 14 ya. Ha jiri ọkpụ goolu 3 asatara naanị otu wee merie ndị Real Madrid. Akụkọ nke itoolu: Nkiru Silvanos egosipụtala ihe eserese na onyonyo agbamakwụkwọ ya. Nwaada ahụ na-eme ihe onyonyo ejije aha ya bụ Nkiru Silvanos ka ya na di ya nọrọ na steeti Enugu gbaa akwụkwọ na ụbọchị Satọde abalị 14 nke ọnwa bụ Jenụwarị. Dịka ha siri gosipụta ya bụ ihe onyonyo, akụkọ na-akọwa na ha nọrọ na ya bụ steeti gbaa ya bụ akwụkwọ na ụdị pụrụ iche. Akụkọ nke asatọ: Femi Ogunrombi nke ejiri Papa Jasko mara anwụọla. Nwa amadi ahụ ama ama aha ya na-ada ụda n'ime ihe egwuregwu ọchị na onyonyo ejije aha ya bụ Femi Ogunrombi nke njirimara ya bụ Papa Ajasko anwụọla. Ya bụ nwa amadi bụ akara ihe mmemme ọchị na egwuregwu nke Wale Adenuga na-emepụta, bụ ya bupụtara ihu ya ebe ọ na-aza Papa Ajasko mgbe o bidoro ịnọchite anya Abiodun Awoyinka, bụ onye nke bidoburu ya bụ mmemme ma mechaa hapụ ha. Ihe kpatara ọnwụ ya aka pụtara ìhè mgbe a na-achịkọba akụkọ a. Ọ bụ otu nwoke na-emekwa ihe egwuregwu aha ya bụ Shuaibu Hussaini bụ onye nọrọ na akara Twitter ya depụta maka ọnwụ ya bụ nwa nwoke. Akụkọ nke asaa: ọkụ eletrik adọgbuola otu nwa amadi na-akpụ isi na mpaghara Nsụka. Ụlọ ọrụ na-ahụ maka ikesa ọkụ eletrik na steeti Enugu nke akpọrọ Enugu Electricity Distribution Company EEDC n'aha ịchafụ ekwupụtala na ọkụ eletrik adọgbuola otu nwa amadi ebe ọ na-arụrụ aka ịtọrọ ihe dị n'ime igwe ọkụ eletrik nke akpọrọ transfọma. Ya bụ ihe mere na ụbọchị Satọde abalị 14 nke ọnwa Jenụwarị na obodo a na-akpọ Edeọbala na mpaghara ọchịchị Nsụka nke steeti Enugu. Ya bụ ụlọ ọrụ kọwapụtara na aha ya bụ nwa amadi a ọkụ eletrik dọgburu bụ Tochukwu Ọna nke ejiri Toshiba wee mara ma bụrụkwa nwaafọ obodo ahụ. N'ọnụ okwu ya, onye isi ngalaba Corporate Communications nke ya bụ ụlọ ọrụ aha ya bụ Emeka Eze nọrọ na ụbọchị ụka gwa ndị nta akụkọ na ya bụ ihe mere emeela ka ya bụ nwa amadi zute ọnwụ ya na-eru eru. O jiri ohere ahụ wee yọọ ndị obodo Edeọbala ka ha gbado anya na-echekwa ngwa eletrik maka na ọ bụ n'akụkụ transfọma ka a hụrụ ozu ya bụ nwa amadi bụ Tochukwu ebe achịbichara ụfọdụ waya eletrik. Akụkọ nke isii: Ireti Doyle na Patrick Doyle agbaala alụkwaghịm. Nwaada ama ama na-eme ihe onyonyo ejije bụ Ireti Doyle apụtala ihe wee kwupụta na alụmdi na nwunye ya na Patrick Doyle abịala n'isi njedebe. Mgbasa ha abụọ bụ nke na-abịa dịka ha lụrụla di na nwunye ihe ruru afọ 19 dịka o siri kwuo mgbe onye nta akụkọ aha ya bụ Chude Jideonwo na-agba ya ajụjụ ọnụ. Ya bụ nwaada sịrị na ya na Patrick Doyle anaghịzi alụ di na nwunye dịka o siri dị ugbu a, anyị agbaala alụkwaghịm. Ya bụ nwaada nke dị 55 kwupụtara sị na ya erughị eru wee lụọ di, na alụmdi na nwunye ya abụghị ọnọdụ ọnwụ na ndụ. Ọ nọkwara na akara Twitter ya depụta ihe kpatara ya ji ka hapụ Doyle n'aha ya na-aza. Akụkọ nke ise: anyị na-adị ka ndị kpuru ìsì mgbe anyị rigoro n'oche ọchịchị. Aka chịburu ala anyị bụ Naịjirịa bụ Goodluck Ebele Jonathan ekwupụtala na ọtụtụ ndị ọchịchị na-adị ma na-akpa agwa dịka ndị kpuru ìsì
mgbe ọbụla ha rigoro n'oche ọchịchị. O kwuru nke a na ọgbakọ ebe a na-eme mmemme iwepụta akwụkwọ ederede maka alama ezumike nka nke Chief Judge steeti Bayelsa bụ Justice Kate Abiri. Jonathan yọrọ ndị ọchịchị ka ha biko ghara ikwe ka ikike ọchịchị banye ha n'isi. O jikwara ohere ahụ wee gwa ndị ọkaikpe ukwu ka ha ghara iji ọrụ ha were mere enyi ma kwudosi ike na ikpe ikpe akwụmọtọ. Akụkọ nke anọ, ịgba alụkwaghịm di na nwunye bụ ihe anyị ga-ewere dịka o siri dị. Nwaada ala anyị ama ama n'ihe gbasatara nkwuchitere ọnụ ndị na-enweghị ọnụ okwu, aha ya bụ Aisha Yusuf, ekwupụtala na ịnọte aka na alụmdi na nwunye abụghị ikike, kama obi aṅụrị di na nwunye kwesịrị ịbụ ihe a ga-akachasị gbado anya. O kwuru nke a mgbe ọ na-atinye ọnụ n'ihe gbasara mgbasa Ireti Doyle na di ya bụ Patrick Doyle gbasara. Ọ nọrọ na akara Twitter ya kwuo sị, anyị kwesịrị ịmụta ka anyị ga-esi ghara inwe mgbakasị ahụ ma ọ bụrụ na enwe mgbasa di na nwunye. Mgbe ọbụla na-ekweghị di na nwunye ibikọta n'udo, ha kwesịrị ịgba alụkwaghịm ka onye ọbụla gawara onwe ya. Akụkọ nke atọ, Braimo ayọọla ndị ihe o kwuru na Twitter wutere mgbaghara. Nwaafọ ala anyị na-akụ egwu ejiri Braimo wee mara anọrọla na akara Twitter ya depụta na-agwa ndị na-ebo ya ebubo n'ihe o kwuru bụ mkparị na ebe ndị Igbo nọ ka ha gbaghara ya. Ọ nọrọ na ihe onyonyo kwuo na ya bụ ihe bidoro mgbe ya jụrụ ajụjụ ihe kpatara nwaada Igbo na-ede ihe ederede a na-akpọ Chimamanda Adichie jiri jụ ịga nara ihe nkwanyere ugwu nke gọọmenti etiti ala anyị chọrọ inye ya, kama ọ gara nara nke echichi chief nke ndị obodo ya bụ Aba dị na steeti Anambra nyere ya. Ya bụ omume nke ya bụ Braimo kwuru si na o nwere ihe ọ na-egosipụta maka ndị Igbo na azọmọchịchị onye isi ala. O kwuru na mgbe ya kwuchara nke a, ya bidoro na-enweta oku iyi egwu n'aka ndị ya na-amaghị. Nke a mere ndị mmadụ jiri gwawa ya ka ya gaa yọọ mgbaghara. O kwuru si na ya bụ ihe ya kwuru enweghị otu o si gbasata ndị Igbo, mana otu ọbụla o sila dị na ya na-ayọ ndị ihe ya kwuru na-ewe iwe mgbaghara. Akụkọ nke abụọ, ndị omekome agbaala onye ụkọchukwu ọkụ na ndụ na steeti Niger. Onye isi nchụaja nke ụlọụka St. Peter St. Paul Catholic Church nke dị na Kafinkoro na okpuru ọchịchị Paikoro nke steeti Niger, aha ya bụ Reverend Father Isaac Achi, ka ndị omekome nọrọ na ụbọchị ụka abalị 15 nke ọnwa Jenụwarị gbaa ụlọ ya ọkụ ebe ọ nọ wee repịa ma nwụọ pee. Dịka ndị igwe atụrụ ya na-eri uju siri kwupụta, ya bụ Reverend Fada gbanarịrị ọnwụ n'ike na ọnwa Disemba nke afọ 2011 mgbe ndị omekome a gara wakpuo ụlọụka St. Teresa's Catholic Church nke dị na Madala na okpuru ọchịchị Suleja na Niger steeti. Ha gbara ụlọ ya ọkụ nke mere ọkụ jiri repịa ya ma ihe niile dị n'ụlọ ya. Ka o sila dị, aka na-achị steeti Niger bụ Abubakar Sani Bello eferela ntutu taa na ya ga-agba mbọ hụ na ya nwụdere ma gbaa ndị omekome a n'anwụ. Akụkọ nke mbụ, Chukwuma SOludo akpọọla oku ka atọghapụ Mazi Nnamdi Kanu. Aka na-achị steeti Anambra bụ Chukwuma SOludo akpọkuola gọọmenti etiti ka ha biko tọghapụ Nnamdi Kanu na-egbughị oge ọbụla. Ya bụ Chukwuma SOludo nọrọ na Ọka na ụbọchị Satọde abalị 14 nke ọnwa bụ Jenụwarị kwupụta nke a ebe ha nwere ọgbakọ ndị ọchịchị. O kwuru na ya dị njikere ịpụta kwụrụ dịka onye a ga-aranye ya bụ Nnamdi Kanu n'aka ma ọ bụrụ na ya bụ gọọmenti etiti na-enwe obi abụọ maka ntọghapụ ya bụ nwa amadi. O kwekwara nkwa na ya ga-elezi Nnamdi Kanu anya ọfụma ma dị njikere ịkpọpụta ya mgbe ọbụla ejiri chọọ ya. Igbo bụ Igbo, agwụ ka ọ ha n'ọnụ maka akụkọ iri gbara elu nke tata. Ahapụkwala akara anyị na Instagram, Facebook and YouTube @isimbido TV. Ya gaziere unu.